ọ bụ nnukwute mmemme bụ nke a na-eme kwa afọ ọbụla ma bụrụkwazị nke eji wee na-eme ncheta na mba ụwa n'abalị 8 nke ọnwa Nọvemba kwa afọ ọbụla bụ nke eji wee na-akọwa ma na-egosipụtakwazi ihe dum bụ nke ngalaba na-eji nchọcha wee na-awa ndị mmadụ ahụ wee na-enye ha ahụike na etu o si wee na-enyere ndị mmadụ aka ịgwọ nrịanrịa n'ụzọ pụrụ iche ma bụrụkwazị nke a na-anọ n'ime ya wee nye onye ahụ ọrụ nlekọta ahụike bụ nke bụ ịgba nke ga-enyekwazị aka ka ndị mmadụ wee na-aga n'iru. Onye nta aka bụ Emmanuel Okonkwo bụ onye nke nyochara ntụnye nakwazi ebumnobi ndị mmadụ maka ya bụ ụbọchị mmemme bụ nke a na-eme n'abalị 8 nke ọnwa Nọvemba kwa afọ ọbụla. N'akụkọ ya, ihe mmemme nke afọ nke bụ ugboro 12 a na-emerube ụdị ihe mmemme a kamgbe ya bụ ihe mmemme malitere n'afọ 2011 bụ nnọọ nke isiokwu ya bụ ịṅụrị ọṅụ maka nnwere onwe nke ndị ahụ na-esighị ike, bụkwaziara nke gbadoro ụkwụ na mbọ dị iche iche na ihe ndị kwesị ndị na-ahụ maka ahụike ga-eme iji wee hụ na enyere ndị na-enweghị ahụike bụ ịgba. N'okwu ya banyere ihe mmemme ahụ, onye ji ọkwa Head of Department nke Radiology Chukwuemeka Odumegwu University Teaching Hospital dị n'ama Akuko bụ Dọkịnta Frank kwupụtara na alaka radiology bụ nnọọ nke dị mkpa n'ụlọ ahụike niile nke dị n'ụwa gbaa gburugburu, ebe ọ kọwara na ya bụ alaka ụlọ ahụike na-ahụ maka nyocha ahụ mmadụ ịchọpụta ebe mmadụ nwere nsogbu bụ nnọọ nke dị ezigbo mkpa iji wee hụ na achọpụta ihe na-eme mmadụ ma nyekwezie ya ọgwụgwọ kwesịrị ya. Dọkịnta Kanu kọwara na ndị mmadụ ekwesịghịzi ịdị na-atụ egwu banyere ya bụ igwe eji enyocha ahụ mmadụ nke a kpọrọ radiology machines nke na-achọpụta mpaghara dị iche iche ahụ mmadụ nwere nsogbu. N'ịtụnye uche nke ya, onye ji ọkwa consultant radiologist n'ụlọ ahụike nke Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi bụkwazi dọkịnta na-abịa na Chukwuemeka Odumegwu University Teaching Hospital Amakuko bụ dọkịnta Samuel Udobi kọwara nnọọ ndị ahụ na-ahụ maka nyocha arụ mmadụ a kpọrọ radiologist n'aha bekee bụ nnọọ ndị na-eji akụrụngwa dị iche iche wa na-enyocha ndị mmadụ alụ iji wee chọpụta ebe ha nwere nsogbu. Onye ọzọ ama n'ihe banyere ahụike bụkwazi onye ji ọkwa consultant radiologist n'ụlọ ahụike Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi bụ dọkịnta Michael Arọnụ kpọkwuru nnọọ gọọmenti n'ogugo ọbụla ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike ibute akụrụngwa dị iche iche achọgasị na ya bụ alaka na-ahụ maka nyocha arụ mmadụ akpọrọ Radiology Department nke ụlọọgwụ niile gọọmenti nwe na Nigeria. Dọkịnta Arọnụ gara n'iru rụtụ aka na ọ bụ nnọọ na gọọmenti niile nọ na Nigeria nakwazi ndị eji okwu ha agba izu ndị nwere akụnụba na Nigeria ga-agbanyesi ike ibute akụrụngwa dị iche iche nyere ya bụ alaka Radiology Department nke ụlọ ahụike gọọmenti nwe n'obodo a, na ihe dị otu a ga-enye aka kwụsịnata ndị mmadụ ịgbaga obodo oyibo ije nata ọgwụgwọ. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.